ekene mu o na no na besa spa o papụ na gule agwa m no sunu nwere okwu mmara ya mbụ maka na na-ekwu nwere ọ na-eme ma nwere ekwu ka mmadụ agwa m no sunu November na 2024 anụnwa bụ na nke gbagojuru na unu gba na mma kụziri unu abụrụ m maka chali veri nna ma ọ bụrụ m jekchele akwụkwọ dibia ọ bụla na-eje akwụkwọ dibia iwe nyewa abịa agwa m na November bụ nkụzi ka m na-abịa na-agwụ na iwe nyere anyị unu jụọ m na mma kụwalụ n'iwe ahụ unu n'anya ebe na ibe anyị na-alụ iwe na-alụ iwe bụ mgbo nsị ka m na-alụ iwe mma kụwalụ unu ka eji eme mgbo nsị mana bifo nkọwa ka eji eme mgbo nsị na o nwere okwu dị m n'ọnụ unu mara na ọ nwere mgbe m kwuru nna agwụ na o nwere mgbe m kụziri unu ka eji enyi ọgwụ ka eji edebe ọgwụ na ụlọ abụọ ọtọ ọgwụ na be mmadụ onye ọbụla bịa na be gị n'ụwa tata si na ya na-eme dibia ka na ọ na-eme pastọ wee jee bọtara gị ọgwụ na be gị ọmụnwa be sespa gbara gị gba gị n'ọwa ya ogulu gị a gwara gị sị gị n'ọwa ya ogulu gị o nwere ya bịa bọọlụ ya bịa na be gị bụ ọgwụ ọ bụrụ ibe ọbụla ọgwụ bụ ede mmadụ bọgodo ọgwụ 2 days ma abọta ọgwụ na be gị mana na-asị ka ọ bụ n'ọwa ya ka ọ bụ nwa m gbalị gị bifo mmadụ ụdị ibe pụtara gị nwa bụrụ n'ụwa nwa na-esi na jemba ọgwụ na be mmadụ bụ ọgwụ ị na-anọrọ enwe enyi o nwere ka ọ bụ na ọgwụ agwọ nne dibịa sị na ọ na-agwọ na ekọrọ ọmụ ya nwa onwe enyi ọgwụ agwọ asị na ọ na-eje mbịa na be gị ụlọ ebe ahụ nne ọgwụ agwụ ya akwọtụ ọ bụrụ ọgwụ akwọtụrụ na ọ ya gbalide abụ ọgwụ ahụ na ọgwụ bụ eliri ego ọgwụ bụ eli ya unu nyegodo onye ahụ 2 million naira ọgwụ bụ elu 2 million naira ma ya bọtakwuru ọgwụ ahụ mana ma na ya bịa na be gị tata ya bọta ọgwụ tata na ya bụ onye okwebere gwu because na ọgwụ abụ na bie ka ọ dị nwa bịa mee gịnị bọta ọgwụ dị na bie mma m kụziri unu ka eji emecha dị ọgwụ nwere etinye na nnu eje na ụlọ elu na be gị elu gịnị abọpụta iwe nyi abịa tata sị ka nkụzi ibe tata bụ unu mmalụ ibe karịla ọgwụ ọnwere karịla si na anyị na anyị hụ na ọ bụrụ na be m ka nọ ebe nna bụ na azụ be m ka nọ ebe nọ na-abụ na azụ be m ka na nụrụ m be m because iwe nji alụ ọgwụ ọnụnọ na azụ be m na-abụ na ime ebe m ahụ na ọgwụ dị alụsị dị nsị dịkwe mana ndị ebe ahụ na-esu ọgwụ nwe emebiela m ibe niile ahụ ọgwụ nwe emebi nsị dị na be m mebi ọgwụ dị na be m ọ ya achụpụ alụsị dị na be m chụ n'anya ọgwụ nwa na-alụ ya nwa bụ mmadụ ka m na-alụ ya sisi nwanne m ya bụ ka ebidoro ọgwụ nwa bido kpọba ahịa dị bido gbaa mgbọrọgwụ dị wee bido taa wee suye sinsi ọgwụ nwa bi ọ na-eli bụ atụrụ ịtọ ka ọ na-eli lasị atụrụ ya eli dị ya bụ lasị atụrụ ya eli o nwere ibe ọ na-ele na-arụ atụrụ bụ ebe a na-akpa akụrụ atụrụ ọgwụ nwe na mma kụziri unu ka iji alụ ya ma ọgwụ nwa kịta i nwere ọgwụ nwa wee jee na be gị wee besa ọgwụ nwa mmadụ gbalị gaba aga na-esi gị na ọgwụ dị na be gị mana ya bụ onye asị ị bụrụ pastọ bụrụ fada bụrụ ụkọchukwu bụrụ dibia si na ịchọrọ ka ị na-enwepụ ọgwụ dị na be mmadụ na-achọ ọgwụ dị na be mmadụ kọntaktị ya m na mma kụziri gị niile gbasara ọgwụ ife na dibia na be mmadụ mana ọgwụ aba anawo nwerọzi ka ọgwụ kwukwu na be onye aba gị avụ ka ọ dị mana ọka mma na ọnya taa avụ ọtacha avụ ka ọ bụ avụ avọtabụ na onye ka eji akpọ mmadụ odogwu ị na-anya n'ibe nkịta ibe bụ akwụ ụdịwe ọ nwekwara ibe dị naanị ya ma nke nwe bụ akwụ ibe bụ akwụ ochukwu diwe akwụ ochukwu diwe onye ka eji alụ ọgwụ akwụ ochukwu diwe nke dị na ka na-akpọ nwata puo adalie nya adịbe mgbọrọgwụ adịbe mgbọrọgwụ dị na ebe nwe ka na-akpọ ogbo ọgwụ nya ka na-akpọ ogbo ọgwụ oke ose na-akpọ ebere ebe na-adị ya ị na-etinye ugwu magana ihe etinye ya nsị atụrụ na ọgwụ nwere n'anya ihe etinye ya ndagbu ọgwụ nwa bụ ịlụcha ọgwụ nwa lụkpu ọgwụ a onwere ka ibe ya n'ọgwụ ọbụla asị gị je ka ibuli ruo nwere epụta n'ọgwụ ọbụla ka ọgwụ a kwụ okwu aga ọgwụ dị na bunu inwere etibata n'ebe ahụ na ọgwụ abụ agba ọsọ ọ bụ azọpụta ọkwụrụ akwụrụ ibe ebe na ọnyụ ọkụ ibe na anaghị agba ajọ ọgwụ ka ọ bụ so na ọgwụ nwa na ibe ndị akụziri unu bụ na mara ma na pastọ ọbụla bịara bụ ọgwụ na be gị nke taa nke echi nke nwanne echi mara amalị n'ọwa ya ogburu gị a na-abọtarazi ọgwụ nke tata ọgwụ ọbụla akpọrọ gị na be gị ma n'ọwa ya ogburu gị
cheki o nwere nchọrọ ka nkọwalị gị ọgwụ nna gị ba nyili mgbe na-ekọrọ ọmụ gị ka ọ dị ka pastọ bịa na be ka dibịa bịa na be ka oge ute ọgwụ na be ka ite aba dị fresh bụ ute ite n'ala ịmara na wayo dịba ọwayo jeka ihe enyi ite na be gị inyicha ite rapụ ite abụ 2 months 3 months ite abụ iche ka ya abụ onye ite abụ na-agbawo mmiri dị na agbawawo ite abụ ma nya kwa dị ka mmadụ bịa na be gị gwa gị na ite enyere na 1990 ka ọ na-abụ ọkele mbọtụ bụ ute ite dị fresh iji amara na wayo ebe ji egwu ndị be anyị wayo dịbe ọmụnwa bụ esespọwa na gun ebe ji egwu ndị be anyị wayo dịbe mmadụ asị gị na nyere ọgwụ na bun ụlọ na bun onwe otive dị fresh ibe akarịcha ọgwụ ọgwụ enyere gboo ịjụ asị gị na ọkwazịrị ka ọ dị fresh gị nya gosiri na ọ na-arụ ọrụ asị ka ọ bụ ibe mere na ọgwụ na-agba ọsọ ịpụta ọgwụ na-agba ọsọ na bụ na ọgwụ elewa na lepịa iji egwu ọgwụ ka ihe egwu ọgwụ ilu n'ebe ọgwụ dị ọbụla ọgwụ elepịawo onye na mebie na ọbụla mụsawa mmụ ha ị na-anaghị ijiri anya gị ijiri anya gị na-ene ọgwụ na-achọ ka ịchọ ọgwụ a na-agba tekata na-enwe ọkụ onye bụla na-avụ ọgwụ bụ ihe na-avụ bụ ọkụ ọ na-avụrụ ọgwụ na-ebịa na nnebe ọgwụ dị bụ ihe eji na-avụ bụ ibi na-avụ ọkụ ka ọkụ na-aga nya ka eji na-ama na ọgwụ dị ebe ahụ ọkụ a na-aga ị na-anyị mana ọbụsawa mmụ onye ma agwa gị na emerụ na abụ nri ibe na-achọ ọgwụ ka m na-agba unu ihe kịta inweta akwa ojukwu nya dị ihe ọṅụgba akwa ojukwu inweta nwata pụọ adadie ajọ ọgwụ ka ọgwụ malịa tata inweta ogbe ọgwụ inweta ugwu makana ibe adị bụ 7 itinye ọsọ ara itinye nnukwu ọjị nnukwu osi na ọjị bụ oke osi ka ọ bụ atụrụ nwe na-anaghị adị ebe nweba atụrụ ya eti anya atụrụ ya eti anya ovu atụrụ nke izi ọ ya atapịa anya nke izi nke bụ ihe kpo isi anya na-abụ ihe ji aka gịrị pịa anya o jiri na abụzọ ihe eme na ọgba ba bụrụ ụzọ ọzọ nke ịtọ ọ ya eme gịnị ọ ya dị ka anụmanụ ji adị nne gị eji alụ ọrụ plastik ọrụ nwa bụsisi nwanne nyaahụ na tata nya 3 days ịma na alụ isi ọgwụ 3 days ịma na complete ọgwụ nwanne echi na mbụlọ ọgwụ nwa ji ọrụ mee ndị agwụ na-akwụ n'ugwu ndị Igbo kwuru mala ibe mmadụ je na-akwụ n'usoro okwu ogwu n'uwayo na ọmela ọgwụ na ọgwụ dị n'ibe nweje butie ibe ji anụ na ego dịba nwa ya lụọ na alụ 10 million naira 15 million 5 million 7 million because na ibe ji awọli anyị bụ ndị Igbo bụ na ibe avụrụ n'anya anya ka eji awọli anyị ibe ji awọli anyị bụ ndị Igbo bụ ibe avụrụ n'anya enwepụ majik Igbo ejiri na-ada ibelibe n'ibe ọgwụ dị n'ibe nsị dị ibe ji awọli anyị bụ majik ụdị nwe ibe adị na ọ bụla mụnwa asị na ma ya kụziri ibe na m nwere ike mbụ ibe na mma na ọ na-achụ ọgwụ nluo suche ibe mmeso na nluo bụla eje ebe mmadụ nye mmadụ 10 million nsị mmadụ 10 million ka ya abụ ya agwụ nluo bụ ya mana nkwacha ọgwụ ama na ọgwụ abụ ya apụ mana nkwacha ọgwụ nwa njem mma majik mmemme ka m wee bute ọgwụ na-abịa ka ọ belivu maka na nka bụ mbụrụ aka ka obelivu okere obelivu nke na-akwala akwụ ọnya ka eji egbu ndị Igbo anyị ọnya ka eji egbu ndị Igbo bikos na nke a nke avụ nne dị na nke avụ na-ebutere na ka belivru nke na-etili nke na-akwara akwụ ka ọ chụpụ ọgwụ belivri so na agwụ bụ onye ọbụla Igbo ka chọrọ ka Igbo nwere onwebe egwara m na 2024 na mụ nwa bụ SSP ọkwadoro ọfụma emegwuriri ego jiri m egwu nwa pụta na 2024 agwa m nso na 2024 na last year bụ 2023 mmadụ na-anọ sorry yes ibe adị mmadụ 7 dị n'aka m ụmụ ọrụ mmadụ na-abụ bive mkpalema na-ana bikọ na mmadụ na-abụ abụ nne dibịa mara ọba mana ba chọrọ mme dibịa ma dibịa mara ọba mazụ dibịa na na ndị vajel ọbụla mụsụ na provoke na vajel na dibịa mana mụsụ enwudebe mgba baba nkịta nwe ive adọlụwa na mmadụ 5 asabụ ma asabụ na ive na-akụzi na dibịa ma gị bịa ka ị mụọ na mma akụziri gị fri ọnya bụ na mmadụ na-agbata ọsọ ọgwụ na be mmadụ nya bụ na mmadụ gbatara ọsọ agwụ na be mmadụ mee m na-agwụ bụ ndị Igbo bụ na-adazi n'ibelibe mmadụ bịa na abụnụ melụ na anwansị nwe telete na abụnụ na asị na ya bụ na kacha bụrụ pastọ kacha bụrụ ụkọchukwu kacha bụrụ ọnya bụcha ibe niile enwere enwe asị ka na-atụrụ unu ibi mana nwere nkụzi unu mgbe bụ na otu aka eji enyi ọgwụ otu aka eji edewe ọgwụ otu aka eji enwe tie ibe ahụ bụ majik so ya na-agwụ ibe na-egbu ọgwụ ka nna agwụ na ibe ọgwụ nna-eje ibe bụ ọgwụ famili ka nna aga ibe ichineke ya aga 3 days njiri ọrụ atụrụ anụ nwa bụ atụrụ lasị atụrụ egbuleli ya
last atụle egbula ọgwụ nwa dị last ọgwụ nke ka ya wee ya last na ka eti ebe ya na agwụ bụ ya bụ na nwere onwe na m kwụsị na ndị Igbo enwere onwe na 2024 wee ya ebe agwa m nso na dibịa nwe itala aka ma nwere ebe mmiri mgbujo ya aka akọ ya bụ epulu ala pastọ ọbụla nwe itala aka ma nwere ebe mmiri mgbujo pastọ ahụ aka a na-egwulorezi ego ọmụ kwuru mụ bụ SS Power kwuru ekenekwa m nke ibe na-emere obodo